nke a different gods anyị nwee na ana Igbo ebe ha nọ for sale. ọsọ ha nwado mma ije ebe a na-ele ma crucifix ma ndị otu ma Jesus Christ ma Virgin Mary ruo ebe a na-eme video gwa na-ele Jesus na Mary ele na ebe a na-ele chi niile ma eze nwaanyị sọbarị ma eze nwaanyị ara na-azụ nwa ma eze nwaanyị bute ma mmụọ mmiri ekulo na ebe a na-ele ha ncha niile for sale. ọ masịghị ebịa golu Jesus Christ ụkwọ Jesus Christ ka ọ wụ from akwụkwọ nsọ ndụ esi wee gwa anyị according to ha nwa ha si n'ife agwara ya gwa na ọ bịara abịa ma anyị mana Jesus Christ ahụ ife a Jesus Christ ahụ ka ọ wụ na etu onye ọwụ na-esikwa na wee mekwa Jizọs ya na ọ ka wụ otu imeji ya ka aka na-egosi anyị ekpugodo ya akpụ ọ ka wụ otu imeji ya ka a na-akpụrụ anyị mana na nke awụ na a typical example of ife onye bala nkọta ya nyaza onye ọnọ kata oje were otu ife wee kowere agwọ n'elu ọpụta ọkpọ ya mmụọ mmiri ikwurube ma ọ oje goro otu ife nwanụ dụka krokodil kpọọ ya krokodil azapụ ma krokodil nkịta ife sọrọ ha ka ya bee ne ha ncha niile ebe ofu onye kwadokwa ịlụ nwa dibịa kịta ọ bịakwa golukwa ofu ife ebe ogolukwa ofu ife ebe ojekwa tụmowe ya ofu ebe were ọbara na ewu na ọbara ewu gbachasịcha ya na ahụ je konuko otu ife bịa gburu kpokọsịcha ebe niile a ọ bakwana n'ọlụ na-eye na mmụọ niile mmụọ ndị nna nna ụnụ ha niile nọ n'ala Igbo na ebe ọnya gosi ụlọ wayo ka a na-egwu ije n'okwu edo ifewu na alụsị obodo nwe ije na ụmụ alụsị obodo niile a okwu niile obodo nwe ifewu alụsị obodo nwe ife niile efuru ebe a ndị ha na-eje ebunata n'abaghị afa and ife onye bala nkụta enya zaba ịghọtago so the gods for sale come and buy.